Yes, special support to the youth of Aro who are into businesses and entrepreneurship. And as Aro has said, that every Umaro is supposed to have a handwork. Yes, thank you very much. And the 19 of them are going to join another set of 19 who received this same token last year. By this time last year, we also empowered 19 youths to participate in this scheme, and we are giving another 19. Of course, now your position now. President General Women's worldwide. The branch is Mandela, Nigeria, Mandela in diaspora. We think what exactly in Aro today. Aro region. Now we get Aro with Abalina Sa. Let you pay here. Usoro. Come on, but I know we hit the bumper. Now, Naga se me ugbu a ọ dị onwe ihe ọdịiche dị na ya and ọ bụ na ọdịiche dị na ya ọdịiche dị mma ọdịiche na-adịghị mma n'ụdị na omenala Aro na-emebisi emebi ọ na-emezi ya n'ezie anyị na-emebe nke obi Aro ya na-adịkwa mma na-aga n'ihu beti nke njem a dị iche n'ihe niile ilekwa anya anyị nwere eze ọhụrụ Dr. Eberechukwu Oji, yes, Aro Night of Arochukwu Kingdom. You are the last way here. Then you go to the everywhere in Gabas. You know what I mean? So, here, you will never let him come with the teacher. Not any matter. So, more than a big teacher. Lankara, Imabu, no, with an empowerment. N'ihi ọ dịghị mmadụ ụmụ anyị ebe ha na-agagharị ụgharị ihe na-eme na-achọ aka ọrụ ka enye wee goro were mụta ihe wee kipu onwe obi isi na ọhụrụ nke na nke ịbụ ịjụ ma ihe gbasara ndị ugbu ọ dị mma kara nke okwu a gbara iche n'ihi na nke na ihe aka ọmụ arụ anya wuo isi gị na-ewusi mbọ wuo ihe eji mara Aro na nke a ka ọ na-agba eme 100 years ọmụ arụ ile ya anya na ọmụ arụ ile anya ebe niile mere ihe niile 100 years ya. And here, even time for Bible. And then I put on the man as a Diaga, but the people like that, the chairman of planning committee, Palirubu, now for him the order. For the baby, my home, I do not see my wife. But to Ilania Bomo, you brought the garden of him. One of you different colors of things so that you know, he had each other, but all the Palirubu, you don't see now. Ihe niile na-aga ndị mmanwe bilivu nọ ihe ọma ihe na-aga karịa arịa aga o kwesịrị na-aga anyị echikwa ama aka mma
Ndewo, my brother. Because what I have again about your group and here name Naru today. And again, I go visa taking based on this thing that is happening. Ndewo, Abamza Mazi Dr. Ejike Jonathan Nabuye, Omuwawo Chairman Youth Empowerment Subcommittee, Nkezaro Nanzukaru Sedere, a standing committee. Committee awo in charge of inyere ndị ntorobịa na ndị agbọghọbịa aka, ndị na-azụ ahịa dị iche iche na-ebido ahịa na ndị na-amụ aka ọrụ dị iche iche. Ezaro nyere ahịa sị kamụ ka ihe mpụ ga na-eme n'arụ na ọ dị mma ka e na-enyere ụmụ yutu aka ka ha baa uru n'obodo Arochukwu. Onye kwesị etie and taa ga-enye all the youth after screening of about 200 persons, 19 persons passed out of the 200 and something persons in the entire Arochukwu ethnic kingdom. So today, again, award of a certain amount of money, engineering business in Haka. So you know that will get the grand finale of the KG Aro. Israel region. So open the motor about the Uku, especially Ezaro with digital Ezaro. You know, Cherech and audio temper in the Ntrobiaka. So here in the meta, Usukaro the intentional about it in the Utaka. Although the Kibero, Ndebreba, again, ego, or Nanyego, you were as well as Zotaya and Goma. Iko Jordan Aja, Ezaro, Nanzukaru game, make we go increase for another money. But you were just all rice. Yeah, the way you get me go, but to beg and yet in those ego, I may make those all the scheme. They will. Okay.